come. Dalo. Oh, Cody. Mana eziokwu. Nna anyị kwu ndewo. Ndewo. Anyị chọrọ ka ịkọwara anyị nnekwu ekwe anyị na-akụ. Ọ dị mma. Ịnanya ndị Igbo sụrụ asụsụ si ine ọdụm efu ihe ọdụdụ. Ine ekwe anya. Ekwe ma mgbe eji eme ifu n'ụdị ekwe a. Afụkakwa m nke a before. Ọ bụ ihe a na-akpọ ya bụ ekwe nnadi nnadi. Ekwe nnadi nnadi. Ekwe nnadi nnadi. Adị m about 68 years now, mana ekwe a ana m egbe igbe mara ihe fụ ya. Otu ọ dị. Etu ọ dị. So ekwe a bụ ekwe nna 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 anyị ha. And ọzọ dị ka nwanne ya bịa n'iri ji a ekwe a na-apụta. Na-eli m ji ka ọ na-apụtakarị. Na-eri m ji ka ọ na-apụtakarị. Enekwaghị anya ọ ga-apụta ọzọ mgbe na-adịghị anya ya na ụmụnne ya zi na ụmụ ihe sosi ya nụ ọ ga-apụta maka na eme nwasịkọsị ka nne ya nwasịkọsị ka nna ya anyị abịa n'obodo a. So ya bụ ekwe isi nọ ekwe nnadi nnadi. Ekwe nnadi nnadi. So na ekwe anụnwa agbago arọ neba. Ekwe a sị nkwa ekwe na ekwe ntụ efuru ya eruo na ọgụ ahụ ise ọgụ ahụ iri 100 years. Yes. Okay. Ekwe erugo ọgụ ahụ iri zuru ezu. So ndị mebe ya bụ ekwe kedu ifefa bụ n'obi wee mebie? Ihe bụ n'obi wee mebe ekwe abụ o nwere a na-akpọ oke obi, nnukwu obi, ebe nwere okenye o nwere ya na-akpọ obi. Ịbata Ọkịja ejuo kedu ebe bụ ụbahụ bụ isi na Ọkịja batakwazie na ụbahụ ọnụ iwe juzie kedu ndị bụ isi na ụbahụ agbaghị n'ụmụ eze dam bụ isi na ụbahụ. Nke ndị oyibo na-emebe word 1 word 2 word before you go 1000 words ya go word 1 ụmụ eze dam bụ word 1. Isi meshi okwu. Okay. Nna anyị kwudalụ. Thank you. Dịka otu isi wee kwu na anya bụ ekwe ka ya apụtakwa n'ọgbọ and na ife si erika and anyị nwe abịago kwechiri n'iru ọgụ. So nya ka anyị na-ene anya na mgbe adịrị anya anyị ala ikwa ka anyị fụnya bụ ihe nya na-ekweso wee bịa. Daalụ nna anyị ukwu. Kewa n'afa anyị? Afa mbụ Chief Peter Ike bụ asọ. Ka ya na-etu ikpe mara eziokwu mara n'aka azụ ụdị ya. Ikpe mara eziokwu mara n'aka azụ dị ya. Daalụ nna anyị ukwu. Afa ya agbaka. Ya gazie.